No. The cow they fight. Wait. Hola. Posso off from everybody. What post? Sẽ dây cho cái nào sẽ phụ thuộc. Vậy là chị. Sheba na sharp. I for not the man. Okay. Oh, you notice. Filmando. Lá do ali, ele não vai aqui. Tá rodando. Me põe o doce já. O doce já na ba. O doce já na ba. Isso é a borda, o baiano e doce olha sai. O que bom outro. Isso quando é a boba jandar, boba. Vamos agora. Aqui é o
Oh, two way. I am Jila. Yeah, die here. Okay, what stop. Stop. Yeah. No, I can't do Go back. See that tree. No, that's good. This one, man. Okay, you can carry it. Yes. Now you enter your job there now. Now in the time, now you go enter your own job. Because no need chance. Okay, sir. Okay, bye-bye. All right. Lakube. Ebe akita. Mommy,
Look at her face. Look at her face very well. He said she keep it for her. Onion keep it. Onion keep it. Ghana rice is done. Rice. She be doing not. She be doing. Mago, dama. Ah, dama. Mommy, I can you. Good morning, ma. Good morning. Because onye ka nkene. Honorable Mrs. Teresa, fine chukwanya. Aga adị na mma o. A na-eme ya wafọ ọtụtụ ndị a na-esi na ezinụlọ ebe a. Isi ka ịgbagodo ọha na eze ife na-eme ebe a tata. Ihe na-eme bụ ihe nwute. Anyị bịara ebe a maka nwanne anyị nwaanyị bụ Onye tete unu. Anyị bịara ebe a maka nwanne anyị nwaanyị bụ Miss Lady Grace CHINEME. Onye nke si ebe a wee nọrọ gaa ụmụ ike wee bụ na Chukwu si n'oge ezigbo ka ọ bịa zuo ike. Ọ maka ihe mgbu maka anyị ji wee nọrọ ebe a n'ụbọchị tata. Ekene ngyo. Afọ mbụ unu na-agba ebe abasi n'onu zuru ka eme na mbụ anya kashigo unu obi si kuru hafe ebe akwa dịka ndị na-enwere olileanya. Wee na-asị na Job ganara mkpụrụ obi ya na ndịkwa n'aha Jizọs. Anyị nwere ezigbo ọgbụgba ama last time akwa ya na Chineke ka o mere ezinụlọ a tata. Ihe na-ayọ Chukwu ka o mere ezinụlọ a taa ka o nye ha nkasi obi ka ha ghara ibe akwa dịka ndị enweghị olileanya, ka ha mata na ụwa mmadụ bịa bụ transition. Ụwa bụ onye mere ike ya ọma. Oge ọbụla Chukwu ji chọọ mmadụ onye ejezi okpuchi ya kpọrọ, ka ha matakwa na ọnọdụ a nwanne anyị nọ tata n'otu ụbọchị na ọ ga-erukwa anyị. N'ụgwọ onye ọbụla ji n'ụwa bụ gịnị? Ọnwụ. Ka na wee na-asị ka ha nwa kasie ka ha ghara ibe akwa ka ndị na-enweghị olileanya. Ekene ngyo. Ọ nwere afọ a na-etu gị etu? Ya na-etu mbụ dizaịna nwaanyị. Dizaịna nwaanyị, ego ụbọchị ekene gị o. Wee na-asị na ọ ga-adị gị na mma o. Anyị masị na mbọ niile unu gbara ebe ama abụ ife efu. Job ga-esefu. Ya chora mira que hay gowa. It is an act of ma kpọọ ya n'ọbịa akwa mbọchị a nwanne nwaanyị ma echiri mmanwụ abịa ụgbara ya na-emere okwu ahụ ga-erizi ya ọ jikwara otu mmanwụ abịa wedin mana ọkwa tradishọn ndụ
Man on the walk is here. He made a mistake from this junction on. They help with Gara. Yeah, with the Serando merda. Dallo stadio. You be the one man, the Mahatam mother. Ah, that's your mom. Oh, boy, you're a hacker. They look at you. I think I shall see. Oh, then anyone you give them out. Come on, I can't do it even the mother last week. Look at that, Ugo. What's a flag? What's a good game? What's
Jesus,
onye si isi abụchara acha nọ n'obi dị iche biko si na-eche ebe ha ya nọ ana m ekene mmadụ niile bụ ndị bụ ụzọ rute ebe a maka ịkwanyere nwanne anyị nwanyị ma ọmị anyị na ezigbo nwanyị Chukwu ji eje mba onye rapụrụ elu ụwa abalị one na one gara aga wee gaba n'aka nri nke nna wee jezuwere onwe ya ike just n'abalị ụnyaahụ ka m na-eme call Nje Michael mụ na ya nwere ihe mụ na ya na-akpa owo na-agwa m ma mmakwana ma ọ ma iruru n'eluigwe enyekwu ya woman leader nsị ya mụ na echebu ya eche ọsị yes ozugbo Mọmi Grace na-abata na mbara eluigwe ewezi ya biko na a na-akwado synod etinye ya na kọmitii iji wee fụ na ihe ọbụla a na-eme n'ụwa ịma na-ekwubughị ya na ihe ọbụla ekechiri n'ụwa na-ekechighị ya n'eluigwe nke ọbụla atọghere n'ụwa na-atọghị egwu ya n'eluigwe ihe ọ pụtara bụ na onye na-eme ọfụma n'ụwa ga na-eme ọfụma n'eluigwe ọ bụrụ ngwata ihe mmiri sọnsọ ebe nke consultant in Ojima local government area ọ bịara nke ndị bụ UBESIE ka ọ bịa tie anyị aka n'obi onye isi nnọọ onye isi anyị nnọọ onye ahụ na-afụ na Ojiriba the whole community health onye nwa dị in charge of that department macha ezigbo mma ha mesicha ihe ga-akwụsị na-akpati ma iche ivuru mpago wee dị ụta ị na-akpụ ya ọ ga-mechinete dị ya n'ọchụ na o megara ọdụ ebe ọ hụta ka o megara ọdụ gụfụti ebe mechite m ụlọ ọfụọ nwunye m plan m bifo bụ na m na-efu nwunye m ụzọ na mana abịa m chekichazie ndị niile m na-atụrụ ego ndị a niile m na-agara ụlọ akwụkwọ nwunye m ama ha ncha niile mụ na ya wụọ gbazie Chineke chenjiere m ya ihe niile anyị kpepụtazi kịta na nwunye m ga-efu m ụzọ na ka m nwee ike cover expenses m klọb niile mba ọ bụ klọb ndị klọb ama nye m right ya gaba ka m nweta right begacha mmiti ezie ya Chukwu maka ọ gara ịdụ m wee sị m anwụ na maka na ama m na within some time omume m adịchaghịzị mma ebe nwunye m nọ adị m ekwesị ewefute ya ego ịma na aba na honorable ya bido chịwa nka ashị ma owekwe itiwa ọtị ka igburugbo ị na ihe anya ka iso honorable na-enweta kịrịkịrị acha achọkọ m nọ nnukwu achị nwaanyị ga na-ene anya na ya akpa mchụ m na-ahụ ego si ya na-ego ndụ pati ọ nọpụ ego m mana ịgbanye ya na ego gọgwa problem ya nara gị ego ugbu ya na ego ndụ pati ama m na akpara m agwa m ayọgo m ya si ya biko Chineke ụmụ nwoke anya wee na-ekponyere ya aja ịfụrụ ụbọchị a mụọ m ya nwụrụ ọ bụrụ na ị bịara ụmụ ike mgbe a na-eni ya ọnwa agụwa maka etiri ya efu akwa na ọpụ ọṅụ mommy bye bye kirikiri ụmụazị sị grandma I miss you akwa na-atọ gị ụtọ obube ịhụ na nwaanyị hafụrụ ego n'afọ ịzụ ụmụ gị ọfụma ha ruo ezigbo ụlọ gaa obodo oyibo ị na-anwụ enye ego ọfụma ị na-enye gị ezigbo ihe friti na ama mma eburu gị na-aga efu machin
My mommy is gone. My mommy is gone forever. My mommy is gone forever. And I got bad news. I thought, I brought landlord and one of who was every other. What I have to go now. Even up on the end, because you are a British. They had a come back and back half an ayaka. But back and back half an ayaka. Half a ticket. Have you come to your around? They had a job about half an ayaka. Every one can white even see them on a demo, see them on a demo, what to go after. So, Kayama lady, they have friends where the wine and you're going to dig a bed or you get one of the neighborhood. If you want, you could then John got you, who got you on a moment and your shovel. Can I never get a dig at the number more? If you want, you have got in your shovel or half a shovel or like I put the Benaja, that I miss you. Continue Benaja side open. Bye bye. Or go to where to pray. And I'm going to do my baby now. But I'm going to wicked there. And they are not to Mondana and you go. I'm bossing the moon and get put you so very good. And they have got some young on. No, when I do what that's for me. Oh, that's for me. I'm a boy. Can't you wear that sin? I'm more than a mother. Being any check, who may check Yazoo. Makini na ne meno wa bo mo wan ka na media what your son for wan ko na ba kwa chaya bedia e to kwa son for wan ko na bo etinyu ka nne o mo ya ni na nata ana media manyo ka nne o ga anyo o mo ya wa kana ta ko sho ka nna ebe o we he jiwe me si ya mo o beta bitu change akwa ha ga akwa obodo akwa esere there sisangu CWO women na white n'elu gold n'olu nke ọzọ watch nke abụ maka ụmụ nwanyị ọga anyị kedu akwa ndị nke unu yi ọrụ white and white na achacha brown onwe ihe ọzọ ya fa erodo go to stand and the Corpus Christi College they cannot school ndị ukwu nne m ndị anaghị ege ege ka oju ha not just for nourishment ine ha anya ọfụma just for nourishment ha na-egezi ka aka gị ikwa nke ehihie aka gị ikwa nke abalị ụtụtụ ọta watermelon ehihie ọracha orange abalị ọṅụrụ onwe ya lokoze blues je na kpo ọ bụrụ nke onye nke anyị na-agada eme ha ya ụmụazị a ndị onye aka nata ha like ebe anyị na-ajụ ụkọchukwu ọrụ m na oju bụ ikote problem mkpọ ya na fon ọbịa bịa lụọ mọ ya akara aka nke mụnwa ha nwe ịkpata ego mụnwa bụ iri eri ọkachukwu si agosi famili ọbụla chukwu ama mbịa ka ọgosi chudu n'ilu na nọcha obodo oyibo mba ọ nụrụ obodo oyibo a ga-enwe nke nọ n'ụlọ ekote problem ọ dị everywhere mgbe nkwa ya nso aga m n'azụ na-enye ha bet ọ ga-ekwu ka a na-agụ agbasa anya alala ọmadina ga-amacha akwụkwọ anyị maka eji ata famili afụfụ onye ọbụla ma ngachi obodo oyibo ọsọ ụmụ nwaanyị na-ata afụfụ aṅụrụ m nwaanyị na wee nụta ezigbo nwaanyị mana 2 years 3 years nwunye m amụghọ ngwa brọda onwe ya ọbụla n'ebe a nụnwa nwunye amụghọ ngwa 2 days mụ na agabigara ofu ihe anụwa brọda ị gacha nata n'abalị kama nwaanyị ga-asa abụgo gị o je medoru okuku mgbadabara na shoga na chama adị megidasị na-ere ha agacha obebe akwa ọgụ na-aka ọsị adọdozi agịrịrị ihe anụwa ọnọdụ anọdụzi gị na atụ efozi aha ha ọgbọ ngalaba na-abụ n'ụkwụ ebe chọọchị ebe a na-ekupụta nwa otu ihe anyị mana Thanksgiving nwere ka oche atụrụ ụmụ nwaanyị sinsi nwunye nna m na-eme Thanksgiving na July 31st kọm niile ọ na-emezi kọl ya ga na-atọzi ụtọ na dịka m UBESIE injinia nwoke na ihe jisi ike nwanne m jisi ike ihe ọbụla anyị mere onye nwụrụ anwụ bụ maka ọgwụ nza kọlụ nzara bọsị ọsị na onye nwa na-akpọ kọwacharịa saịdị nna ọsị m oke amadị m na ihe ọ na-ajụrụ m ya ka o wee dokashọ na ahụdụ m bifo ọ na-arụ onwe ebe ọ na-ana smart time akpọzi m sị m na obugo m ụzọ nawa mụnwa cheki esi nna Chineke adịkwa egwu mmakọrọ unu ka m si jụọ ụlọ ọgwụ ụbọchị mma akọ nke ahụ ụbọchị mmemme Thanksgiving maka na akụkọ dị Dr. Ugo eze nrọ ha ga-anọ n'ihu ebe a na-atụ ya mmehie ya n'ihu maka na ọ bụrụ na eburu gị jee ụdị ụlọ ọgwụ dị anya ịma na Jehova dị rọdụ ọnwa ụbọchị nke nnọkọta asị na onye nọ m n'akụkụ anwụọ m ji ya ka m binye gaa ebe ọzọ ga nọrọ chi na ọdụ ka ọ mụchi otu a maka mgbe anyị kụrụ egwu anyị na ha na-adị otu a gụọ egwu
Oh, from Wiki. Ndị na-abata kịta bụ ezinụlọ Eze Magara. Ọha na-abata kịta. Eze Magara family. Ọha na-abata kịta. Oh, the two families, that is Igbo Haka and Eze Magara. No wonder Maya do already too much. Okay, thank you for mentioning us. Igbo Haka and Eze Magara family. All how about here? How was the Nigerian brewery? All down for trailer loads of Maya one. Jenna can this picture union add the back of month for the cause and 2 of the family as reason. Watch your magic, my bata. You have seen it. Oh my God. Chukuga Zionu. Chief Eze Magara. Magara, Makawaza Jibo, you will back it. See how much I want. Dona Kanigeko. Chukuga Zionu. Chukuga Zionu. Chukuga Zionu. Boy and our pop mother on our phone where. In I never he got phone and Maya can too much. Maji ball. But when you're there, Hannah for 7 days, no one have 1 million. Have you 1 million free? What's the say? Had to go now, but Dallon. I can take echo one of Kunobi. Eze Guno Jeriba. Obonobi, over the good power in Abatarabo, is no now Eze Magara, Yana, is no now Igbo Haka. Nakan the Berabai. Thank you very much, MC Manager. Nupe Eze Magara, I still know. None will preach, and I am in the Babu. If I remember today, everything Naganania, just. Our conference table can decorate the Anabata, yes. Mommy, Abba. Mommy, no. Security there. Aboro manya ke na ngo okwaya no wa akadeli igwe obere ko yele ka manya there. Yes, uno della Chiesa aveva non,
All the way from Omago, SMC, I shouldn't know. In a got to talk to Characha. Yes. Today, I shouldn't know. Remember the family, all the way from Omago. Yes. I have engineer Benjamin. I see you do it about time. Do you think I can? In I got to Babu, Babu, tell I will put it on. Who got the last man? Yes, because I got my leave the movie. Now, that people who are going to Africa family, Ndogo, there's one night walking. Dominica UBESIE, on the Anyado now. Africa family, I saw it now. I still don't know. I don't know. Because you know what I'm not people.
Ina iga putena abatadi kem. Honorable Ivo Keze. I said it now. Faji Fabu, it's a Fabu. That is not in there. Who knows the preacher? Because in the Chaba, I know. Because if you be back, I week and I'm about 10 dollars. Daddy, welcome, sir. Good evening. Now, the preacher. In our egg after a fast way. Happen a case, yeah. Doctor, can I young person? Yes, sir. The one of them, with the person. Yes, sir. Yes, sir. Daddy, welcome. You're welcome.
Yes, thank you. And another Abalato family. I never told you the preacher. Who the none know the preacher? Abalato family. You are highly welcome. In I got 50 Fabu, where Bia Fazu is Zupa Fapa from Arabia. It was Bia. Probably my landlord already here. Baby, I can see a coma could be. Come on, the Nabata. Is it no Anyado? I know soon no. Oh no, I keep them alone. Okay, okay, but the Baba took an avatar. Auntie Gloria for Rongo. Jim, I come on in a copy of the Kajinka and Kendos. Oh, okay, see family. Okay, see, we have a conquered dosage of Isha body. Complete dosage, we have no one. Or say to one was a course, making a gap and pick loss of Funa to for Abani. Things are coming to here. BBB, because we can work in another as well. He got
What
Yeah. I'm go. Because I can't answer my fucking oil. I got taken a more. Because I forgot where they are almost about that Cabitoria, Emogia last time. Where am I quiet today? The second Bogoda and I say, go be the game of my mountain and I will start. I'm from Bombona, my wife, no Sunuzuka, not saying the Kunjaka do Namma. Upon said he had a country, no mamma, but I fear he had it. When I not joke, watch you no magic Magna. Or when I check, Gomeres, no Nama, is no Bono, Bunmasa Mamma. All in peace, everywhere is sweet among us. And that was that's why I was saying the good base. How the exceptional. I can go. I want to find it to get to. Also, CHINEME, now Kulubi. Egubos, not Egubos, I can go. The Hobos Empire Media and Ekanegi. Western Albany, never mind, Bunko and the City. Now, each I know I want to be a Rosino Tata. Jogas Nena Webunio Neno. Meron, if I don't know, but no, never by Neno and I had his own. I can go. All right, to be come and go Hanes, Marafagan or Yebo. I got taken a more. I'm from Bunuba, and I have got a Pomoza Protata Gobidro. We're saying I'm Bunuba Pomoza, West Nozuka, last winter Koyoga, the Namana Jesus. But I has a Gobi to get eyes in on about that. I can go. I got do number. I know by last night, my mouth is no number starter. I got boy a hung with drone. Job gets near Meruna Manaha Jesus. I want to have the you know, be what you go and answer. Then I go and answer. Now you're Chineka, Cassio. Now it's Chineka, young man Cassio. No Jacka. The Kayana, who got you to give them for you. Not doing a big guitar, no one. Kamarana. Now, go down for that war, but no war. No give Baza. I'm only got more son from Matiana. No give Baza, neither Chineke. Which I am not able to make on Namara. No job, no watching there. As about to do, but then I'll walk with you. I drag where choice you go them. Chineke, Roya Masoya, Beria, I can go. I want to find it to get to. Onye tu nwa ọ ga-adị kwa mma. Onye tu nwa bụ nna ya. Nwa bụ nna ya. Egubos na-ekene gị o. The host was Empire Media na-ekene gị. Wee sị na ọ ga-adị gị na mma o. Wee sị na job ga-emere gị amara. Ị ga-afụ ihe dị iche n'ezinụlọ gị. Ọ ga-ewetara gị ịfụnanya zuru oke, mmepe ụzọ, udo tọrọ atọ. Na ife ọbụla bụ ife dị iche na-enwetabeghị n'ụwa bụ ọchịchị obi gị n'aha Jizọs. Ekene m gị o. Ekene m gị o.
ekene m gị o. Okay, thank you. All right, sir. Biko onye ka m kene? Honorable Professor Mmadụ Prosperity UBESIE. Ọ ga-adị gị na mma o. Anyị fụrụ mbụ n'ụgba na mmemme a n'ụwa wesi n'ụlọ nzukọ eme na-asị ndekọ unu ji n'aha Jizọs. Anyị afụgo na many people agbagwo ezigbo ọgbụgba ama n'isi mma wesi n'obili ndị ọfụma. Anyị nwere ekpekpe na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndịgwo n'aha Jizọs. Biko mee ka ọha na eze mara ka obi dị gị taata na mmemme a unu mesịrị. N'afọ onye isi ezinụlọ bụ Sir Dr. Anyado UBESIE onye kwesịrị ịnọ n'isi mmemme a ma n'ihi etufesipụ n'ime mmemme okirichukwu n'isi nwanyị ada anyị nwanyị Mamuchi Lady Grace CHINEME Anyado oge anyị kwetara ọnọdụ ndụ mana kachukwu mkpa ejiri ọhịa so onye ife ji eme ife onwere ife ọzọ dị ka anyị kelee ọhaneze kelee ndị enyi ebe dị iche iche ha si bịa maka ezi ọnọdụ ọnọ niile ekele m unu afọ mbụ unu gba wee si n'ụlọ nzukọ eme wee na-asị ndekọrọ ujiri ọ ga-adị unu mma n'aha Jizọs wee na-ekpe ekpe na-asị na Jehova ga-esi na mmemme a wee mere unu amara ife dị Thank you.